ahụla m ọtụtụ ndị Igbo na-eme ha pụta ha ajọ ndị Igbo jụọ ha sị ha ịchọ ka m ga-agwọ mana eziokwu dị n'ime ya bụ na ahụbeghị m otu onye n'ime ha ghọrọ agwọ maka ihe mmadụ m ga-ekwu bụ nke ọ ga-emenwu imekwenụ ya akọrọ ya aka ọ omenala Igbo agwaghị ya ezighị ya mụ abụ Ojiọfọ n'ụbọchị nke taa sị na m ga-ebere Igbo akwa mana aga m agwa gị ihe gburu m akwa m ga-eji bere Igbo akwa. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ara na nwanne nke ọ tọrọ aka m rutu ya aka gara gara maka ọ gara gara bụ oke ya agha ara ka anyị gara dị ede ya maka na shọbụla bala ogbe bụ ọparashi shọbụla bụ ụzọ ba n'ogbe ọbịa bụ ọparashi. Ara biko ị bụrụ onye Igbo were ntị onye Igbo n'obi onye Igbo. Ọ bụrụ na ị bụ onye Igbo iji obi gị niile kwere na ị gaghị eri ụwa ọma gị, ihe ọma dị n'ala Igbo na ị gaghị eri ya la ndụ nọ mgbe ị nwụchara ụwa ọma gị ebido. Ara agbala gị ọ bụrụ na ị tachara ahụhụ na mara ha dum niile gụchi ihe niile gụrụzie mmụọ zie mmadụ ụgwọ ọnwa ya wụ 30,000 ma otu akpa rice wụ 80,000 gali di ya ahụ adịghị gị mma, ihe ọ pụtara wela isi a ihe mere ya. Ara agbala gị ọ bụrụ na o nwere obodo tren na-agba n'ala na-agba n'elu mmiri ha moto na-agbalị ya gụnwa na-eche mgbe ara gbara gị Ebuka Ahịrị ọ na-eme mpụta m hụ ebe ị na-ewere Igbo akwe nọrọ otu afụkọta ihu anya mmiri agba gị bachi ịrọghọ ihe na-emetụ dịkpa dịka onye Igbo mana ndị a na-aghọta ọ mara eriri anyị ndị Igbo mụ ha bụ Ojiọfọ ga-eberu n'akwa onye chi bata ya bata, let's go ije otu onye unu bịa ka Igbo omenala Igbo. Anọkwala dịka mmadụ n'ụwa a. Onye ka mma a na-eri ihe ọma n'ezinụlọ ị pụtara mmadụ ị ga-anọrọ ndụ mmadụ na-eri ihe ruru gị. Onye mba esi ihe ọma ịnọ n'elu ya ebe ịpụta ihe nketa gị dịka mmadụ n'elu ụwa ịpụtara. Ọ bụrụ na amụrụ m na Dubai ekwesịrị m nọrọ m na-eri ụwa ọma ma bịa ụwa n'ala Igbo, ihe ọma dịkwa n'ala Igbo kekwana ihe mere aga m eri ihe ahụ dị n'ala Igbo maka na ajụla m ala Igbo. Ka m tupu ya zụwelite aka obodo ọ bụ n'ala Igbo bara lee ukwu mmụọ ha anya ọ dịghị mma n'anya ma mmụọ maọbụ arụsị ọbụla esi bute bịa ebe ahụ na-adị mma n'anya kwa ụbọchị lemechi obodo anya ndị nwe obodo a ga na-ata ahụhụ. Nna m awaala Igbo mma mmadụ ka anyị kpakọta isi anya ọnụ.